It's a cars on the beats loading. Enwere mangole n'ụwa oge m nụrụ ka ha na-ekwu wee si o n'ụlọ Chukwu ekwe m n'otu Chineke aga m eji okwu Igbo n'ihi na amụ nwa afọ Igbo afọ mbụ Oluchukwu Chinemere m onye Abia steeti achịkwa m from Bend local government Uwo Item ma ana m ekele Chineke onye kelele iwe ekele ụwa nye m ụbọchị taa wụ ụbọchị nke m Chineke nye nwa nwoke o ji chọọ m mma so m sị ka m kpọọ ndị ọyị m ka ha bịa soro m kelee Chineke na ihe ọma Chineke mere m so obi dị m ụtọ nke ukwuu ana m ekele m onye ukwu na onye nta bịara mmemme a na-ekele ndị mere mmemme a ji nwee isi na-asị Chineke gọzie onye ukwu gọzie onye nta n'aha Jizọs.